dibịa mana abụọ m nke ụdị afọ n'ihe abụ ajọ ọfịa ma ya abakwa na ya iwesịa nna ego ole ka o yi eri nke na nnụ ego ise ka ijidegodo na ewu a ka i were na-eji ise ka itikwuo ya ka ihe isi na anyị ma ọsọ chara ka nsụọ ya eme nwa dibịa owere ọdụma sụọ ajọ ọfịa si ajọ ọfịa ma gịnị mana inye ha ihe ọ na-eri ọ gwaghị na ajọ ọfịa na anya ha abalị ike adịrị ya na ndị onye anako ọ sị na nka nwaanyị na-akarị ide uri Patrick ịnụ nka izi ka na anụ ya mana m ghọtara nwa obele ihe ya nka nwaanyị na-akarị ide uri o nwere ebe mmadụ ife ụmụ nwaanyị na-achọtawa mma fa na-ete ufie ha na-ete n'ikiri ụkwụ na-etekwa ya n'ụkwụ ụmụta si tesi arụ ya na-achafụkwa na-acha mmanụ na ọnya tere ufie n'ụkwụ olibo onwe osisi a na-egbujite ya sue ya esulie ya mgbịrịgba osisi ka ọ bụ kpatazi azụ ya itinye n'ọkwa eji esugide esuri chachacha ya igbe ya mmiri na-enwere aka na-ede uri nwee aka bụ ọbara na nkịtị na-agagharị ọbara eji ede uri na adịka mkpịsị ya eji ede ihe egbo ezie uri ahụ n'ọkụ ewere esuli ya ewere na-ese nka na-akpọ nkịsị anị na-ese nkịsị anị onye na-ede uri na-akpaja akpachapụ anya na-ewere nwayọọ gbado anya na-echọ mma na-esegharị ya ife ọbụla ịchọ ka ọ see gị na ahụ see gị ya asị ha na ọnya na-ede uri ncha nọ na-ese nkịsị anị si ebete ya aka jekwuo ya ọ na-ede uri iru na-ebo na-ede uri nọdụ anyị na-ede ya ọ da-afụ ụfụ mmiri mesị nọdụ anyị ọkọzịa ọya ahụpụzi na ewu arụ wee ruo abalị one na izu one ya anọ oricha idekwa ọzọ idesie ya na nka nwaanyị na-agafe ide uri na ịchọsịa mma niile a webata na nka ụdị uri ose debe nka bụ nka nwa idechacha ya ogwe mgbe onwe ebe a karụzie nka ndị na-efe na-asị bụ hei nna na uri a maa ya hai ka onye dee gị uri a na-emetụkwa mma aka na nwaanyị a maka na egwudu ka uri si mma na-arụ ya onwe ebe nwaanyị a ga-akarụzie nka o desie uri anọdụ iche nwaanyị anọdụ iche arụ ya dị iche efu na agadi nwaanyị kọchaa nnụ n'efifie olu n'abalị nnụ akọbịa agadi nwaanyị kọchaa nnụ n'ebe a na-akọ ji n'ubi ụmụ okorobịa na agbọghọ na-akọta nnụ mkpụrụ agadi nwaanyị wee sinye ya esi ha wee kọta ya nnụ nke na-abụghị amụ mmadụ ma akọta ha nnụ anwụmanwụ o wee soro ụmụ okorobịa wee na-akọ nnụ kọchaa ụmụ okorobịa nta ụwa arụ nzumike agadi nwaanyị bata n'abalị nnụ wee kọbịa ebe o dị na anyị n'elu akwa ya rahụla enekwa na-eme nnụ akọwa gị o etikwa ọ ya nnụ ha gụkọ ife ori ọlacha mbọ aka ife agụ ka nka irute nso n'ebe ọ na-efe owere aka tinye n'ọnụ na-alacha mbọ ya gwa si Ọnịcha wee zite inu a ọ sị na onye isi ike jere izu imi anya adapụ oje ka ọ tụtara anya ya sọjie aka jee ka o bilite ukwu gbu ya onye isi ike je ka o zie imi anya adapụ oje ka ọ tụtara anya ya sọjie aka jezie ka o bilite ebe aka ji ukwu gba ya onye isi ike onwe onye ifi ya da ebe okenye isi ike odu bụ na ọ ga-anọ n'etiti anụ ndị ọzọ na-ata nri ma oke ma ọgịnị ma mbe ma nchi ma anụ ndị ọzọ na-atasị ihe n'ọfịa ịtụ anụ okwute ma ọ maa ube odu ka ihe enweta odu ka ya da n'isi odu ka ihe ebuzo egbu
ahụ nwe onye mmanụ isi ike odu na odu na-enwe ajọ isi ike ife odu ka ọ na-agbafe wee tọkọ iri okwute ịtụgo ọgwụgwọ ya tụta na-eje n'ogwugwu achịta ede onye ndị mmụọ na-achụ ọsọ ada eje n'ogwugwu achịta ede inu a bụ inu onyinye onye isi ike njere izi imi anya adapụ jee ka ọ tụtụkwa anya ya sojie aka jee ka obi ntezie n'ebe nwa ukwu gbanya inu okenye nke ụbọchị tata anyị eji wee na-abụ na onye ihe na-eme ọda okolu ogbugoro isi akwa ọda okolu na mpụta ede onye ihe na-eme ọda okolu ogbugoro isi akwa ọda okolu na mpụta ede mgbe ihe mpụta ede akụ ede nke a na-achị n'elu na-eche ihu n'elu na ọda okolu isi akwụ na-ebu ibu nwa ogwu na-anya alọ isi akwụ da mmadụ n'isi ọ na-anyị eluo ndị Igbo si nọ na-abụ ọta akwụ ka pịa ọnụ ịma na mgbopụ eluo nkịta anyị na-akapịzi ọnụ na akwa